Omika ana agboro ka nkata. Mgbe iji m ụgwọ ịgbadikwa ka nkata. You came to my house diligently. You asked me to borrow you your money. That in a one emere ga chere emere go kwa bashu mego kwara nta. I brought out my hard earned money. Nyego gi wure go m kpọrọ nkatara. Ghana nke man kọlị unu nọrọ nga ahụ na-ara nwa pepe soup. Nna ga ego m. Ọsụmọsụ. Iwe onye? Otu isi wepụta isi weta mmanụ na-eso wepụta. Iwe eru. Maka Chineke na-eri gị ka jikọrọ tutu m. Akụkọ. Gịnị ka ị ga-eme m? Gịnị ka ị ga-eme m? Ọkwa ịhụrụ nga egwu igile m na egwu ile m. Anọ na m ụlọ gba foundation na you the respect oh. Now you the respect. I don't take nonsense. I go give you money lockdown day. I think it's a lockdown. Lockdown day. Mana lockdown no go. Ira ga pepe soup mmadụ na lockdown day. Gị na-aṅụ nwa tombo lockdown anọdụ. Ọzọ ikwu m ụgwọ iji m enwe lockdown nna m lock up. Madam. Lock up. Lanya. Akwa lockdown na ha hịrị lock up. Maka Chineke bishi nga lo ha. Nne gị emejechara ka m lo ha. Ama lock go up. Alọk wara m taa. Padlock. Asị ga padlock m. Ama padlock. Came down. Isu? You came down anyị pere ya. Madam. Maga aṅụ mmiri da gị kpọ m onye oshi. Madam. Ọsụmọsụ. Madam, give me instruction. Ma kill him. Ma kill him. Give me instruction. Lo ha gị kill lawyer. Lo ha gị kill lawyer. Anọ jari ka gị inwe dị rest. Lekwa onye na-akpọ madam. Ochichara ka ị na-akpọ madam. Maka Chineke asị dị na m nda. Isi dị na m nda. Egwu m. Ntapụọ ya ete. Aga wụ na ya wụsị ya. Praise the Lord. Hallelujah. I want you to listen. It says in the book of Job, chapter 23, verse 8. He said, Verse 8. And 9. Job anọghị na gem. Sorry. I don't think Job is in that. Asọpụwara apụwa. So name Job go against him or not. Asọ nọdụ ọ gara aja. God, difficult. Ọla shọt. Okay.